Ekene m gị ma na-anabatakwa gị na the third episode of Igbo names and their English translations. Ihe a bụ ebe m na-atụgharị afa Igbo to their nearest meaning in English. Biko echefukwana na these translations are to the best of my knowledge. And afa izi m nwere ebe a bụ gịnị? Nebeolisa. Ihe Nebeolisa pụtara bụ gịnị? Look unto God or gaze unto God. N'Igbo, ọ bụrụ na anyị ekwughọ Chukwu maọbụ Chi, anyị ekwuo Olisa. Olisa daalụ, Olisa imeela. Mgbe ụfọdụ ụmụazị a na-akpọ Nebeolisa, a na-akpọbiri ha Olisa in short. Mana ụmụazị a na-akpọ Nebeolisa na-abụkarị ụmụ ọma, ụmụ Chukwu. Nke ịbụọ m nwere ebe a bụ gịnị? Gịnị ka Chukwu? Gịnị ka Chukwu is almost like a question. What is greater than God? Ihe ọ pụtara n'English bụ gịnị? What is greater than God? And truly, truly, nothing is greater than God. Nke ịtọ m nwere ebe a bụ gịnị? Na-eto Chukwu. Na-eto Chukwu. Na-eto Chukwu pụtara to praise God. To praise God. Ọ bụrụ na m rutere n'oge gara aga, o nwere ofu onye rapper a na-akpọ Naeto C. Ife a bụ ebe o si nweta afa ya. Ọ bụ onye Igbo. Afa ya bụ gịnị? Naeto Chukwu in full. Nke ịnọ m nwere ebe a bụ gịnị? Lota Chukwu. Lota Chukwu. Lota Chukwu is almost like a reminder to please remember God. Ife ọ pụtara bụ gịnị? Remember God. Nke ise m nwere ebe a bụ gịnị? Chinonso. Ihe Chinonso pụtara bụ gịnị? God is gịnị? Nearer. God is within you. O nwere gospel song a na-agụ sị and within you, all around you. So ife ọ pụtara gịnị? God is nearer. Nke isii m nwere ebe a bụ gịnị? Nnadozie. Nnadozie. Ihe Nnadozie pụtara bụ gịnị? The father makes it right or the father makes things better. Nke asaa m nwere ebe a bụ gịnị? Chikwado. Ihe Chikwado pụtara bụ gịnị? God supports. God supports. Kwado in English means to support. So nke asatọ m nwere ebe a bụ gịnị? Mmachukwu. And ihe Mmachukwu pụtara bụ gịnị? The beauty of God or the beautiful nature of God. Nke iteghete m nwere ebe a bụ gịnị? Chukwudị. And ihe Chukwudị pụtara bụ gịnị? God is alive. God is alive. God is always alive. Whatever situation you are in life, God is alive. This is me channeling my inner evangelism. So nke iri m nwere ebe a bụ gịnị? Chukwuemeka. Chukwuemeka pụtara God has done something great. God has done something wonderful and you're thankful for it. In other words, mgbe ụfọdụ anyị nwere ike kwuo n'Igbo, nna imeela, nna imeka. That is a form of showing gratitude or showing thankfulness for something somebody has done for you. And o nwere ofu onye ode akwụkwọ a maara amara afa ya bụ gịnị? Chukwuemeka Ike, nke ụfọdụ n'ime anyị gụrụ akwụkwọ ya mgbe anyị pere mpe. Akwụkwọ ya nke anyị nwere ike ịma asị bụ gịnị? Potter's Wheel. Ngwa, ọ bụrụ ya n'ụbọchị nke tata of Igbo names and their English translations. Ọ bụrụ na o nwee afa m translate na ị like, ị bịa na comment section, i dee ya. Ngwa, ka ọ dị.